Onyeisi nke otu akpọrọ African Council for Communication Education ACCE bụ ọkammụta Nnamdi Ekanyanwụ ekwugo na ụsa nyere nsogbu nke ala anya bụ Naijiria na-enwe bụ nke gbadoro ụkwụ na agụmagụ sayensị nka na ụzụ nakwazi wepụta ihe ndị ọhụrụ n'ọnọdụ. O kwupụtara nke a n'ọgbakọ mba ụwa nke afọ nke 23 bụ nke achịkọbara na sinaka otu ahụ na mahadum Nnamdi Azikiwe Ọka. Onye nta akụkọ anyị bụ Queen Anịgbọgwụ bụ onye nke ga-eweta ya bụ akụkọ nso. Ọgbakọ ezumezu nke isiokwu ya bụ nka na ụzụ nzikọrịta ozi n'oge nsogbu ọnọdụ akụnụba iyi ndụ egwu na ọya ọgwụrụ mba dọtara imerime ndị ọkammụta na-anụ aha ha na ngalaba mass communication ma n'ime ma na mpụga Anambra steeti, ụmụ akwụkwọ mass communication unizik na imerime ndị ọzọ ihe banyere agụmakwụkwọ na-adị mma. Ọkammụta Ekanyanwụ onye kọwara Naijiria dịka obodo ihe mgbagwoju anya dị iche iche juru n'ime ya nke na-akawanye njọ site n'aka ọrụ ndị omekome na nsogbu ọchịchị na ajọ ndị ọchịchị nwere ike inweta ogbugbo site na nka na ụzụ nke ACCE ga-abụ obuzo egwu n'ime ya. N'okwu nke ya, onye isi oche ya bụ ọgbakọ ezumezu ọkammụta Chinyere Ọkụnna toro otu ACCE maka nhọpụta isiokwu ya bụ ọgbakọ ezumezu nke ọ kọwara na ọ kụrụ hama n'isi ntu kpọmkwem n'ọnọdụ Naijiria ugbu a dịka ọ nọ na nsogbu akụnụba iyi ndụ egwu n'etiti ajọ ya na-efe efe. O wee kwuo na ya nwere olileanya na Chineke ga-azọpụta obodo a. Ọ ga n'iru wee kpọkuo ndị nkụzi ọhụrụ ewere na kansụl ahụ ka ha kaba arụ ghọta na ngalaba agụmakwụkwọ bụ ngalaba ebe ịdị uchu n'ọrụ na-anata ụgwọ ọrụ dịrị ya, wee yọọ ka ha nata mbuli elu n'ọkwa site n'ịgba mbọ ka o si wee kwesị. N'ozi nnọọ ya, onye VC Nnamdi Azikiwe University Ọka ọkammụta Charles Esimone kwalarịrị na ka ọ gachara ọtụtụ afọ mba Afrịka ji wee nwere onwe ha n'aka ọchịchị ndị ọcha, imerime mba Afrịka nke gụnyere Naijiria ka na-akpụ ụkwụ n'azụ n'ihe banyere mmepe n'agbanyeghị ihe dị iche iche Chineke ji wee gọzie ya. Ya bụ onye VC nke DVC admin ọkammụta Joseph Ikechebelu nọchiri anya ya ga n'iru wee kwuo na ya na-ahụta ya bụ ọgbakọ ezumezu dịka ọgbakọ pụrụ iche ga-enye aka tụpụta alụ dị iche iche ga-egbo ya bụ nsogbu. Na nkụzi ya, onye okwupụta okwu n'ọgbakọ ahụ Dr. Herbert Bata kọwara na nka na ụzụ nzikọrịta ozi na-agba mbọ igosipụta nchọpụta ọgbara ọhụrụ dị iche iche na ngalaba nka na ụzụ, mee ka ndị mmadụ nabatawanye nka na ụzụ ma kwalitekwazịa mmụta na nghọta banyere nka na ụzụ n'etiti mbọ ndị ọzọ ha na-agba. Ndị ọzọ kwuru okwu gụnyere onye ji ọkọlọtọ Labour Party were azụ okwu onye isi ala Naijiria Maazị Peter Obi, onye isi ngalaba mass communication na Unizik Dr. Cornelius Ukwueze, ọkammụta Peter Eso si mahadum nke Uyo na imerime ndị ọzọ. Anọ na ya bụ ọgbakọ ezumezu nabata ndị otu aka ochie ọhụrụ akpọrọ Fellows nke ACCE, nabatakwazịa ndị ọhụrụ n'otu ahụ ma kirikwa nkenke ejije si n'aka ngalaba mass communication nke Unizik na-ezipụta ajọ ọnọdụ nchekwa enwere na Naijiria.